ụmụnne m ndị Igbo, ụmụnne m ndị Imo, ụmụafọ Naijiria, asị m ke kene unu n'oge awa dịka nke a. O nwere okwu otu na-ahụ maka mmekọrịta ndị mmadụ na ndị uwe ojii kwuru. Okwu ahụ ụkwa na okwu dị oke mkpa na-elebara ya anya. Otu NOPRIN ọkwa ya dị NOPRIN otu ahụ pụtara kwuo ya ha na nnupụ isi ndị uwe ojii na-adị na-enupụwe n'iwu ụlọikpe na-enye nwere ike mee ka iwe wee ndị mmadụ n'ebe ndị uwe ojii nọ. Ya bụ ihe wee bụrụ okwu na-eke achịcha dịka o siri metụta ihe otu anụnwa kwuru. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na oge ụfọdụ kwamgbe ka ụlọikpe na-adị na-enyebe iwu ka ndị uwe ojii tọhapụ onye ha ji, ka ndị uwe ojii tọhapụ onye ha ji, n'ihi na ụfọdụ ndị ha ji anọfeele mgbe e kwesịrị iji jiri ha. Mana ndị uwe ojii natacha dis court order ha eme ihe si ha n'obi. Ndị uwe ojii natacha court order ha na-eme ihe si ha n'obi. Oge ụfọdụ ndị uwe ojii anaghị eji court order eme ihe. Oge ụfọdụ iweta court order sef asị gị, my friend, get away with that thing. Come on, will you throw that thing away? Okay. So the judge will not teach us how to do our job, Abi. So the judge will not teach us how to do our job, Abi. Okay, now, you and that your judge. We go see how this thing go end. You know, ndị uwe ojii ji emie. Ndị uwe ojii na-emie. Oge ụfọdụ ụlọikpe ga-asị tọhapụ na onye a. Ụlọikpe ga-asị tọhapụ na onye a. Like in my own case. Na my own case, the court nyere order in the fundamental human rights charges filed against the police. Mgbe Governor Imo State bịara nwụrụ m, Imo State nwụrụ m nwụga m Abuja, where I spent almost 32 days and 32 nights. So we went to court to obtain a court injunction against the police for violating my human rights. I got a court. Court granted our prayers, say that the police should release me immediately. But I was able to court, then they can now charge me to court. One day, do you know that police did not obey the court order? The Inspector General of Police did not obey the court order. Of course, he ended up in the press conference. I am relating it to what is a newspaper. The Vanguard newspaper. I'm relating it to here but a Vanguard newspaper. So what are we saying? What are we saying exactly? Ihe anyị na-ekwu wee bụrụ na okwu a otu NOPRIN kwuru. Ọ bụrụ na m chọtara ifu mmiri na aga m eme ka unu mara. Mana ọ gbara na kpọmkwem na Vanguard newspaper. Na Vanguard newspaper ka ọ gbara. Now this kind of mkparị a ndị uwe ojii na-akparị ụlọikpe, akparị ndị judges, akparị ndị ọkaikpe, nke na-enye iwu, they will not obey it. Nke na ụlọikpe nye iwu, the police department, the Inspector General of Police and some commissioners of police will not give heed and respect court order. Is a problem. It's a big problem. Because we see the court as the last hope of the common man. Anyị na-ahụ ụlọikpe dịka ebe mgbabi ikpeazụ nke nwa ogbenye. Ebe mgbabi ikpeazụ nke onye na-enweghị nna na Abraham. Onye anyị na-ahụta ụlọikpe ka ya. So ụza na ụlọikpe wee ebe mgbaba ndị ogbenye, ebe mgbaba ndị ụwa na-atụ n'ọnụ nyezi iwu, ndị uwe ojii awụọ ya n'ala. O gosiziri na anyị adịrọ ọnụ safe nu. O gosiziri na o nwere ike onye kpọ gị gaa court nwere ike tụọ gị mkpọrọ sef. Ma aka gị nwere ike dịrị ọcha, tụkwa gị mkpọrọ because ọ ga-asị after all na ụlọ ikpe nọ n'okpuru ya, mana ọkaikpe nọ n'okpuru ya, mana onwe ihe ọkaikpe ga-emenwu ya. Ama m na-aghọta ihe m na-ekwu. O wee bụrụ ihe anyị na-ahụ ka anyị na-ahụ ya n'Imo steeti. Anyị na-ahụ ya n'ụlọ ọrụ ndị uwe ojii dị iche iche gburugburu Naijiria. Anyị na-ahụ ọtụtụ ndị na-anọ n'ụlọ itiri ndị uwe ojii ọnwa 4, ọnwa 5, ọnwa 3 nọfee. A ga-aga ụlọ ikpe
with a court injunction. Sit to hapu onya mbo charge onya to court. You cannot charge this person to court legally and officially. Police aga me. Police aga he me. Haga kwa ni huwere madu de kweni ulitri. Abo di na hapuro onya aga uli pasi oke were onya dewe na prison. Ama mi na gota. So oburu na ine ekuye ogu fodo. We must institute the legal framework for every department. Police gonna respect the rule of law. Military gonna respect the rule of law. Civil defense gonna respect the rule of law. Every paramilitary and whatever gonna respect the rule of law, because all the very important. You know, very, very important. Iwe na ewende mmadụ oge ụfọdụ na-agwa ndị uwe ojii na-akpa. Iwe na ewende mmadụ. Mana gịnị ka ị ga-emekwen? Ị ga-eme gịnị? Ha bụ egbe, bụ mgbọ, bụ bọmbụ n'ihe niile. Gịnị ka ị ga-eme? Onye ihe o ji wụrụ na ụlọ ikpe kwesịrị iwe ebe mgbabi ikpeazụ nwa ogbenye. Wụkwana ihe anyị na-arịọ ka ụlọ ikpe bụrụ. Wụkwana ihe anyị na-ekpe ekpere na Naịjirịa ka ụlọ ikpe bụrụ. Ya bụ ihe na-ewutekwa ahụra m mgbe o nwere mgbe nnukwu ọkaikpe Naịjirịa bara mbe ya. Yes, o nwere mgbe nnukwu ọkaikpe Naịjirịa bara mbe ya na ọ gaghị tolerate disobedience to court orders by any arm of government. Na ọ gaghị tolerate ye because ọ bịara dị rampant. Judge ga-elebacha anya na akwụkwọ agbara lebacha anya. She police do this, police ensure na ha agaghị eme. Police do this, police ensure na ha agaghị eme. I want to call on our judges to start committing these people to prison. Start committing them to prison. If any police officer, no matter how highly placed or they, commits this kind of offense by disobeying court order, your lordship, sir, commit him to prison. Oh yes, commit him to prison. Onyo sorry awuro. Onyo sorry awuro, even if Aurea wonyi shindu uwoji Nigeria. Osi awuro commissioner for police. Onyo sorry awuro, whatever rank onwere na police, ye disobey court order. Your lordship, sir, commit him or her to prison. Oh yes, they will keep flouting court orders and they will keep doing a whole lot of things. You know, disrespecting court proceedings. Now, but in the judges, it is an insult to a judge. For somebody to reach the level of a judge in the judiciary, for somebody to be a federal judge, not just a state judge, federal judge, but Supreme Court solicitor, but Supreme Court judge. Na court to release somebody. To release somebody. Ordinary low-ranking officer. Ana bamba. Without akwụkwọ see from court, nyonye police, see a lawyer without akwụkwọ, and I bring a lawyer back. Come on, will you get away from this place? You teach me my job. You think okay, the judge should come and release him now. Okay, police are now about to lawyer without akwụkwọ. This is the court order. Ordering you to release that man, EJG, my client EJG on a cell. Come on, will you get away from his office? He should get away from my office. Okay, go and tell that judge to come here and release him now. Is it about giving orders? You know, such a things are very, very, you know, so I'm calling upon our judges. I'm calling upon our federal and state judges, our magistrates. I am calling upon your lordships. If anybody flouts your order again, commit that person to prison. By the time no other person will flout your order, sir. Because ndozi agaghị ama na ha gba ọtọ agarịga ma ejidebe hụ ngwere na-agbagharị tụọ ngwere ahụ ime ngwere ndị ọzọ agaghị ama na ha gbakwa ọtọ na-agagharị. So your lordship tụọ onye police ọwụla mkpọrọ, any police officer flout through your order, your lordship, imprison him, commit him to prison, let him become an ex-convict. Oh yes, sir, we must do the right thing in this country. We must follow due process in this country. We must not flout court orders. It's wrong. It is very wrong. It doesn't show us as a serious people when we flout court orders.
I am asking our lordships, ndị nọ na federal high courts, ndị nọ na state high courts, ndị nọ na appeal court, ndị nọ na supreme court, ndị nọ na magistrate court, ndị nọ ebe ọbụla ha nọ. If any police officer flouts your order of probably restraining them from arresting, detaining, harassing, embarrassing, invading, or flouts your court order to release a particular suspect until they are ready to bring the person to court. Anybody flout to your lordship, I am praying you to commit such a person to prison. Can't you know how? Our hope is in the judiciary. No matter what people are saying, our hope still remains in the judiciary, because I can want a good judges in the judiciary system of Nigeria. I believe that. I believe it with my whole life. I believe it. So, judiciary, I am praying you. If they flout your order, sir, if they flout your order, the order of his lordship, the order of his highness, the order of, in your court, you gave an order, a flout to police, army, civil defense, any military or paramilitary, any security agency, a flout to your order, DSS, a flout to your order, commit Onyishiha to prison. By the time he commit Onyishiha to prison, sir, your lordship, they will never flout it again. Let our judiciary take the lead in enforcing the rule of law in Nigeria. Nigeria will be a better place. Kachileke bezizi okwu. Oya dere anyị mma n'ụtụtụ, dere anyị mma n'ehihie, dere anyị mma n'abalị. Ka udo nke Chineke naanị ya na-enye. Chieze na ndụ anyị. Chieze n'ala Imo, chieze n'ala Igbo, chieze n'obodo abụ Nigeria. N'aha Chukwu okike abịa mma bụ onye nwe anyị. Ise. Amen. Ndewono.